ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme n'Abịa steeti ka ndị nne si wee gbakọnye n'ogige ndị uwe ojii wee chele aja n'ala wee na-aga ọfọ ma ndị na-asụ aka n'ala ma ndị yipụrụ akwafa ma ndị na-abọrụ ndị uwe ojii ike wee sị na ọ ya dịkwalụ ndị uwe ojii na mma ka fa gọchala ọfọ anụnwa ka fa kpokọji aja anụnwa wee jee yesa n'ime ogige ndị uwe ojii wee na-akọwa na ife anụnwa na-eme on 27th of October 2025 na o nwere otu nwoke bụ sọ mma a na-akpọ Mr. Okorie Wisdom ka a na-akọwa na ndị uwe ojii tigidere ife wee tigbuo onye bụ nwoke onye ka eme ka ndị mmadụ mata na nyaahụ ya bụkwanụ 26 of October 2025 na ndị yutu nke Bende n'Abịa steeti ebe anụnwa jekwa na the same police station anụnwa unu na-afụ ebe anụnwa wee na-emekwanụ ngagharị iwe ka ndị uwe ojii anụnwa sikwanụ wee tigbu nwanne fa nwoke wee na-agwa ndị uwe ojii na ndị ochi na ndị ntọrị mmadụ na fa nọ n'okporo ụzọ na-achụgharị fa ka fa gbuo ka fa napụfe ego na fa bụ ndị uwe ojii afụghị ndị nke ahụ je jide o wee bụrụ na nwanne fa nwoke aka ya dị ọcha ka fa bụ ndị uwe ojii tigide wee tigbuo ka ife anụnwa na-eme ka a na-akọwa na ndị uwe ojii wepụtakwa anụ anwụrụ ike wee werie wee na-agba ndị yut ya bụ ife abụrụkwa obere ife nke bụ na ndị uwe ojii ka nkụ ma etinye nwunye n'ihu ebe a maka ndị nwe ihu akwụkwọ maka na kafasi wee buricha egbe n'aka inekwuo ndị yutu anya ịya amakwu na iwe edufa n'obi maka na fa isichara akwa enufanya aya anwụta asị nwụọ aya adụghụkwanụ sịdụhụ ndị uwe ojii na-eji fafe ekwerụkwa ekwe fa akakwuo nkụ ife kafasi wee nubata n'ogige ndị uwe ojii ya bụ ife abụrụkwa obere ife ka nne nene ya bụ ife egwu nọkwa na-atụ m ndị uwe ojii apụ nọkata gbakie egbe si na self defense onya ka ndị nne pụtazi na 27th of October wee kwadokwa wee jebekwa na nke ndị uwe ojii wee si ndị uwe ojii na ọ bụrụ na fa ya egbufa ncha niile na fa gbuo fa tata anụnwa na fa achọkwanụrụ justice ka fa sikwanụ wee gbu nwa fa nwoke nke bụ na na-akọwa na mgbe ndị uwe ojii fụrụ ndị nne ka fa nụrụ n'igwe wee na-abịa ndị uwe ojii wee gbaba n'ogige fa wee gbachisi ụzọ nke bụ na fa enyeghị ndị nne ohere ka fa batakwanụ n'ime ebe ahụ ndị nne wee wee iwe wee chịkọrọzie aja n'ala wee na-aga ọfọ wee na-asị na ọ ya adịrị fa na mma na one fa ha wee kpakwanụ nkịta wee gbunye bụ nwata nwa okorobịa na fa ya afọ ife ọma na fa ya nwụọ ọnwụ ike ka fa gọchara ọfọ anụnwa fa wee kpokọrọ nyaba aja wee inye n'ogige ndị uwe ojii ebe nke yakwa n'oye ụfọdụ nọzi na kọmentị wee na-asị na unu pụtakwa echi niile fụ ebe ndị uwe ojii nke anụnwa na-anwụsịsị n'ụzọ na unu marụkwa n'ọkwa ọfọ anụnwa ndị nne na ndị nna na ụmụ okoro na ụmụ agbọghọ na ụmụazị gọrụfa na ọ ya bụkwa ife na-egbusisifa ọkwa nke nnosi ka m wetara unu ka hapụkwana unu ka unu na-enye bụ ife onyonyo udochi ya na ndị nke m
ha aga